Aga acha ekele m. Peter Obi ebekuola President Bola Ahmed Tinubu ka o kwere maka mpụ ndị ntọrị na amaka ome na-akawanye njọ n'ala anyị, kwerekwa maka oke ihe isi ike na-atawanyere ndị ala anyị akpụ, ṅomie onye ọchịchị Prime Minister mba United Kingdom Sir Keir Starmer tinyere akwụkwọ ụbọchị 22 ọnwa isii afọ 2026 gbaa alụkwaghịm maka ọnụ ndị obodo na-egbu ya na ọchịchị ya na-agba ọnụ n'ebe dị iche iche. Ọ bara uru ije gbaa afa maka ịmata na oku a Peter Obi kpọrọ Tinubu lara ya na ntị ịkpọ ka nhọpụta maka ọkwa onye isi ala Naịjirịa na-atụnye n'ụkwụ n'ụdị na fọdụrụ mere ihe n'ọnwa 7 ka e were ike nkarị ndị ala anyị ga-eso mee nhọpụta kpebie na ha chọrọ mgbanwe n'ọchịchị ma dị njikere igbochi mpụ nhọpụta n'ụdị ojoro magomago ma ọ bụ biribiri. Ọ ga-abụ Atiku Abubakar nke ADC African Democratic Congress ka ọ bụ Adewale Adebayo SDP Social Democratic Party ka ọ bụ Donald Duke PRP People's Redemption Party ka ọ bụ Omoyele Sowore AAC African Action Congress bụ onye otu nnukwu ụlọikpe Abuja nyere ikike ụbọchị 22 ọnwa isii afọ 2026 ka a kpọchie mkpụrụ ụbọchị 2 n'ụlọ nga Kuje. Ka ọ ga-abụ Peter Obi NDC Nigeria Democratic Congress onye kwuru na ọ gaghị abụ Donald Duke maọbụ Omoyele Sowore ji okwu maka na aka na-ewe otu ndọrọ ndọrọ ọchịchị ha ka ndị so na ndị nke achịkọta ekwe ọnụ. Eleli ite ọgbanyụ ọnwa ọkụ erughị ya. Kedu maka Adewale Adebayo? Ọ gaghị abụ otu SDP ya n'agbanyeghị na ọ pụrụ ghara iso na ndị achịkọta ekwe ọnụ. Ogogo SDP erubeghị ka nke ndị ADC na NDC, ya bụ na ọ ga-adajiri n'etiti Atiku Abubakar na Peter Obi. Ma ọ bụrụ na Atiku Abubakar agbanarị onye ekwere ya site n'ịgbara ya akwụkwọ n'ụlọ ikpe dị iche iche, ma ọ bụkwara na o nweta onye nsote kara aka, maka na anyị nụrụ na Emeka Ihedioha na Ngozi Okonjo-Iweala asịla ya mba na ha achọghị, bịazianụ na Rotimi Amaechi otu ndọrọ ndọrọ ọchịchị ADC mara ọkwa na-ahọtala ya ka ọ bụrụ onye nsote Atiku Abubakar, kwuru na Atiku Abubakar apụghị imeri na nhọpụta maka ọkwa onye isi ala n'ala anyị, na ya nweta onye na-akpọ ya aha n'ụdị onye nsote Atiku Abubakar, ya hụ na aka akpara onye ahụ. Akụkọ ọzọ na-akọ na Rotimi Amaechi agwala otu ndọrọ ndọrọ ọchịchị ADC ka ọ hụ na aha ya ruru ụlọ ọrụ INEC aka tupu o ruo maọbụ gafee 27 ọnwa isii afọ 2026 maka ime ka ọ pụta ihe na ya abụzi onye nsote
Atiku Abubakar. Ọ bụgodoro Rotimi Amaechi, ọ ga-enwetagoro Atiku Abubakar mmeri na Rivers steeti, ma ya bụzụkwara mpaghara South ma e bụrụ n'obe na ndị na-eso ụzọ Nyesom Wike ga-abụrụ ya ọgbata uhie. Atiku Abubakar na onwe ya ga-emesịa nghọta na o nweghị nkwado ndị Northern Nigeria na-ahụ ọcha kpọọ ya ọcha, ma ya bụzụkwara nke ndị Southern Nigeria ọ na-achị nara ọchịchị Nigeria ka fọdụrụ ha afọ 5 n'anya ọcha. Ahụmọhụ ụzọ ewulu maka Peter Obi, onye akụ ini n'ihe gbasatara iji ego chụọ ego tupu ọ banye n'ọkwa ọchịchị Anambra steeti. Onye bụgasịkwara onye isi oche na onye otu bọọdụ nchịkwa ụlọ ego na ụlọ ọrụ dị iche iche chịrị Anambra steeti afọ 8, bụrụ ọka ibe ya n'ala anyị niile n'ọrụ mmepe dị iche iche, nke okporo ụzọ, nke ahụike, nke ijikwa ego nke ọma, nwetara ihe ịrịba ama ndasa obi daalụ ọlụ site n'aka ụlọ ọrụ dịka ministri gọọmenti etiti na-ahụ maka ọrụ okporo ụzọ, ngalaba otu ụwa UNDP na-ahụ maka ọrụ mmepe n'akụkụ ụwa dị iche iche, Bill and Melinda Gates Foundation bụ otu na-alụ ọrụ mmepe kwụọrọ onwe ama ama na mba ụwa niile, nakwa ụlọ ọrụ DMO Debt Management Office na-ahụ maka ụgwọ gọọmenti etiti na nke steeti jigasị n'ala anyị, tinyere ụlọ ọgbakọ etiti ọkaka sineti ala anyị. Tupu Peter Obi abịa bụrụ onye ndụmọdụ pụrụ iche nye President Goodluck Jonathan n'ihe gbasatara akụ na ụba n'oge ha na-agbanọ n'ọkwa ọchịchị. Kedụzi maka onye nsote Peter Obi n'ọkwa bụ Rabiu Musa Kwankwaso, onye bụrụ osote onye isi ụlọ ọgbakọ etiti House of Representatives tupu ọ chịa Kano steeti ọkagba n'ala anyị n'ọnụọgụ ndị bi na ya, onye jiri ọkwa minista ala anyị kwuru maka nchekwa obodo, mesie jee ụlọ ọgbakọ etiti sineti, ma mesie bụ onye ndu otu ndọrọ ndọrọ ọchịchị NNPP, New Nigerian People's Party. Obi Kwankwaso njikọ ọka bụ ihe a na-achọ n'okelu gbara n'oke ala ka Naịjirịa wee site na-aga chacha gaba. Abụ m Chukwuma Ogbonna. Daalụ maka isonyere anyị n'ozi ụga. Mee ka amata ka esekwu ya n'okere like maọbụ comment, ma biko zigara ya ndị ọzọ.